Daalụnụ. And Ụtụtụ we ọma, are live. ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile ebe na-ekiri anyị ka ọ dịrị unu na mma. Biko na-ewekwala iwe na anyị bịara anyị jiri miniti 10 bịa late. Unu ewekwala iwe. Anyị nọ na-achọ ka anyị mezie ka ihe ọbụla dị otu o kwesịrị. Ihe mere o ji dị otu ahụ ka ọ dịrị unu na mma. Aha m nwaada Doris Alụba Eke, ebikwara m Island, mụ na di m na ụmụ m. Enwere m ụmụaka 3 machara mma. Ana m azụkwa na azụmahịa igwe a. Nke a unu na-ahụ ọbụkwanụ sọsọ m na ebe a. Mụ na ha na-azụkọ ahịa ha nọ m n'akụkụ cha ọdụ na ya n'ofu ebe. Anyị na ebe ọbụla dị iche iche. Anyị abịakwala ụbọchị ọzọ maka anyị na-eme kwa Satọde ka anyị na-abịa ezukọ. Anyị akọrọ unu maka azụmahịa anyị na-azụ. Anyị akọkwara unu ọwụ sọsọ azụmahịa ka anyị na-ekwukwa ma ihe ọzọ. So ojide popcorn gị na mmanya gị ga nọrọ gaa anyị ntị n'ụbọchị taa. M ga-eji ohere a kpọlite nwanne m Sista Ifeoma ka ọ kọwatara anyị onye ọwụ ka ọ dịrị unu na mma. Daalụnụ. Ndị be anyị ekenekwa m unu. Ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma, ebe ọ bụla isi na-enene anyị. Anyị abịakwa ọzọ. Anyị mawụ ndị Igbo na-azụ ahịa igwe, na-ewetara unu ihe gbasara information, ihe gbasara ahịa anyị na-azụ izu ụka niile on Saturday 9 a.m. my time. Ebe ọ bụla isi na-ene, amaghị m ebe isi na-ene biko, mana ebe ọ bụla isi na-ene na anyị, ọ ga-amasị anyị ma ọ bụrụ na ị gaa na the comment section dee afa gị, dekwa n'ebe isi wee na-ene na anyị ka anyị wee nwee ike kene gị. Afa m bụ Ifeoma Ifeanyị Ezeukwu. Ka ndị na-amaghị m, ndị na-ene na anyị kwa izu ụka niile ma onye mbụ. Ana m anụ di, eji m ụmụ 3. Mụ na di m na ụmụ m bi na Amerịka, ebe m si na-ewetara unu ozi ọma nke taa. So ana m asị unu nọdụnụ, gbanyụkwanụ TV ka unu wee na-anụ ife anyị na-ekwu. Buru na oche unu nọdụ anyị, gbanyụọnụ TV, gee na anyị ntị ka unu nụ ozi nke anyị ji bịa taa. Daalụ. Chai, daalụ ihe nne nwanne anyị nwaanyị Sista Ifeoma. Daalụ ihe nne. M ga-ejikwa ohere akpọbata nwanne anyị nwaanyị ewu Sista Nwaka ka ọ kọwatara anyị onye ọwụ. Sista Nwaka, daalụ nwanne Doris n'ihi ohere ọma nke ị nyere m. Ndewo ndị be anyị, daalụkwanụ. Ụtụtụ ọma na ehihie ọma, anyasị ọma n'ebe ọ bụla isi na-ekiri anyị n'ụbọchị taa. Aha m bụ Nwaada Nwaka Dimobika. Abụkwa m onye Naijiria, ebikwa m Italy, mụ na di m na ụmụ m. Abụkwa m onye na-azụ ahịa igwe. Ana m asị dịka unu bịara n'ụbọchị taa ka unu nọrọkwa ka unu gere nke anyị jiri bịa. Daalụkwanụ. Daalụ rie nne Sista Nwaka, imeela. M ga-eji ohere akpọbata nwanne anyị nwaanyị wụ Sista Salome. Sista Salome, biko bịa ka ị gwakọtara anyị onwe gị, ka ị gwa anyị onye wụ na ebe ishi na otu ishi emega. Sista Doris, imego, Chukwu gọzie gị maka ohere nke ị nyere m n'ụbọchị nke taa iji wepụta n'ihu akwụkwọ. Ọkwa mụ akwa Nwaada Salome Otisi. Eburukwara m ekele m, mpara ekele m n'obodo nke a na-akpọ Belgium butere unu ebe ọbụla nọ na-ekiri anyị. Enwere m ọwụ m nne ụmụaka 4, anọ m azụ afịa, bụrụkwana ya nwere ohere na-eleta ezinụlọ m. Anọ m asị unu daalụkwana ebe ọbụla unu si na-ekiri anyị. Biko unu agbala nkịtị, unu mere anyị mee ụkpọrọ na ihe a ka mara na unu nọ ya. Ekele dịrị unu. Thank you so much. Imeela Sista Salome, imeela ihe nne. Daalụ. Sista Chichi, anyị jiri ohere akpọbata gị ka ị bịa gwa ndị na-ekiri anyị onye wụ. Sister Doris, thank you so much. Daalụ rinne. Ụmụ Igbo ekenekwa m unu, udo dịrị unu ebe ọbụla unu anọ, na ka Chineke na-bi n'igwe gọziwe unu, na-agọzi unu na ezinụlọ unu. Afọ m bụ Nwaada Chichi. Abụ m onye Igbo, ana m asụ Igbo ka esi wee fụ.
ya ana m asị unu nnọọ n'ụbọchị nke tata ịbịa ka anyị na unu nọrọ maka ife azụmahịa igwe anyị na-aga na-emewe ụbọchị Satọde ọbụla. Wee na-asị ka m chetakwara unu na abụ m onye na-azụ afịa igwe, bụrụkwa onye na-arụ ọrụ a na-akpọ nọọsụ, ma bụrụkwa nwata akwụkwọ nke ndị oyibo na-akpọ dọkịta oyibo. Amara m ka esi asụ ya. Okay, nsị ka m gwakwa unu, ọ bụrụkwa sọsọ ndị nọrụ di na ndị mụrụ ụmụ na-azụ afịa, career women na men na-azụkwa ya. Adị m single, enwero m di, enwero m nwa, mana ana m azụ afịa. So ọ bụrụ na ị dị single, ị na-asị o nke a bụ sọsọ ndị nọrụ di na ndị nwere nwa, mba o, anyị niile bụ onye ọbụla dịkwa 18 na-azụ afịa. Ngwa gaa wetanu ife ọṅụṅụ na ọ bụrụ tii, ọ bụ hot chocolate, ọ bụrụ coke, ọ bụ fanta, ọ bụ popcorn, ka anyị unu kpalịkwanụ ka isi akpalị. Daalụ. Sister Doris nwanne m, thank you. Daalụ nne Sister Chichi, imeela, imere ọfụma. Unu anụla ya na azụmahịa anyị butere unu okwu ya n'ụbọchị taa. Ọ bụghị sọsọ ndị lụrụ di mụrụ nwa, ndị na-alụbekwa di, ụmụ nwoke ma ụmụ nwaanyị na-alụbeghị nwaanyị, ha na-azụkwa ahịa. Ọwụ sọsọ ndị lụrụ, ndị dị married ma ndị dị single na-azụkwa ya. Ụbọchị nke taa, akụkọ nke anyị ji bịa taa wụ otu anyị ga-esi chefuo ọdịda nke gara aga ma nabata ọdịnihu. Ma ọ na azụmahịa gị o, ma ọ n'ọrụ ị na-arụ o, ma ọ na ihe ọwụli na-eme na ndụ, otu ị ga-esi chefuo ọdịda nke gara aga. Maka ọrụ na ihe eme, ya ọwụrụ na ihe ahụ ime ya ọfụma, ya ọwụrụ na ị nwetara ọdịda ebe ahụ, ilewe anya na ọdịda ahụ, onwe otu ị ga-esi gaa n'ihu. Pụta ọwụrụ na ichefuo ọdịda ahụ, gị lekwasị anya na ọganihu, ọ ga-etinyere gị aka ka ị nwere ike chefuo ọdịda ahụ. Otu ị ga-esikwa n'ime ihe ndị a bụ ihe ndị anyị butere n'ụbọchị taa. Anyị ga-akọwatara gị otu ị ga-esi nwere ike chefuo ọdịda nke gara aga, gị nabata ọdịnihu. Ọ ya wụ ihe nke anyị ga-ekwu okwu ya n'ụbọchị taa. Ọwụ ahịa nke ị na-azụ, ọwụ digital business ka ị na-eme, nke anyị na-eme, ka ahịa ị na-emepe shọpụ gị kpọsa, ka ọrụ nke ị na-arụ. Ọrụ na o nwere mgbe daburu, gị nọrọ ebe ahụ na-eche, hey, otu m ga-eme ọdịda nke m dị ka otu m ga-esi bilie. Ị ga-anọkwa ebe ahụ, onwe otu ị ga-esi bilie. Pụta ọ bụrụ na iwufue ya azụ, gị lewe anya na nke dị n'ihu, ma ọ gị were obere nabata ọdịnihu, ọ ga-etinyere gị aka, gị nwere ike nwee ohere lewe anya na nke dị n'ihu, mara mgbewakwa ihe ọzọ ga-etinyere gị aka, gị chefuo ya. Wetara inu ihe ga-etinye aka gị chefuo ihe ndị ahụ. Ọ ya ka anyị wetara n'ụbọchị taa. M ga-eji ohere a kpọbata nwanne anyị nwaanyị wụ Sister Chichi ka ọ gwa anyị otu ị ga-esi chefuo ọdịda nke dagburu, nwere ike nabata ọganihu. Sister Chichi, biko bịa kọwatara anyị otu ị ga-esi mee ya. Daalụ nne nwanne anyị nwaanyị Doris maka ohere anyị nyere m. Na ụmụnne m, ịma ife ọbụla mmadụ na-eme, o nwere ife mmadụ na-eme na-adị sọsọ ogologo, na-aga. Ị na-eme ife, o nwere ụkwụ akpọrọ gị, onwe ka isi wee daa, kwurugodi na chetugodo azụ obere, review ife afọ ị na-eme ka ị malụkwa. Ada ama mmadụ emewere gbara ọsọ wee gbanyere ọnwụ, you know. So na afịa anụ anyị na-azụ, ọ bụrụ na ị na-azụ afịa, oge ụfọdụ ọ bụrụ oyi, ụfọdụ na-aga abata na-asị mbata kịta nụ echi mbụrụ ọgaranya. Mba, o nwere afịa melu gị otu anwa, na chekwa azụ obere, chekwa afịa, ọ dịkwa mma. Mana ife ọbụla mmadụ na-eme, ndị Igbo na-akwu okwu na-asị na ife ọbụla ị na-eme dị mma, ọ na-afịa arụ. So ife arụ anwa, many things ga-eso n'ime ya. Ịda na ịdara, ịda na o nwere onye wetara gị nsogbu, ịmago. Mana ife ka mkpa bụ ife niile anwa gasịa, the ability iji wee kwụrụkwa ka ịkwụ, ịbụrụ akwa akwụrụ. Maka na ife ọbụla na-eme, o mesịa, ọbụna inwe ike kwụrụ wee sị, hey, gịnị mere ife a? Iwe reflect, ife a na-akpọ reflect, iche echiche banyere ya, ịmụtakwa n'ife ya. Oge ọbụla ị na-azụ afịa, ịda, ịbịa n'anya, ifu na onwe ndị anyị nwere ike ịmagasị
fabido nnọọ na-abịa mee ọfụma ego fa abịa gbalie emesịkwa fa ebidokwa mana ịbịa ịnọrọ anị chee gịnị mere, what happened, where did I go wrong? Ọ bụrụ ịga bebe akwa or ịga pitiwe or chọwa people to pity you. No, that's not what I mean. Make a space ka ị nọrọ onwe gị. What happened? What would I have done differently? Gịnị ka m kala ime? Gịnị ka m mere? Iwe ya gịnị ka ị merụ n'afọ n'azụ? Ka ife kala imenụ iji wee kwụsị ife afọ melụnụ? O ka ife m ga-eme kịta o mesigo mmụta ife na ya oge ị na-elu gịnị melụ? Gịnị ka ị kala ime ka ọ rapụ ime? Ebe ọ bụ na o mego ekene dịrị Chukwu na m anachi etego. Ka ife m ga-eme ka ọ rapụ imechi ya ọzọ? These are the things ị ga-ebukọta iwee wee ya mara ka ife melụ mbụ rapụ ime ịbụọ. Maka na ịmago ndị Igbo na-aga na-atụ inu si atụọ nke mbụ tụọ n'ogwe, atụ ịbụọ tụọ n'ogwe, atụ ịtọ tụọ n'ogwe, ọsọsọ ogwe ka atụọlụ. So ife niile a ka anyị ga-ene anya n'afọ igwe anyị na-eme, maka onye mere eji si nọ ndị okenye na-eme ya, ọ bụrụ ụmụazị. Ọ ndị bugolo ife a na-akpọ adult na-eme ya. Ya ịbịa inwego the ability to think, to make a decision, ị na-eme ya. Ọ bụkwa na onwe ka ife si wee mee wee gaa ụzọ ị na-achọrọ excuse me, ị bịa mee ka ụkwụ ọkpọ gị wee dachapụ, imesịkwa Chineke mee ebere, i wee dozizikwa ụkwụ afọ wee nachiete, ịnọrọ anị set ya goal gị. Onwe ife anyị na-akpọ smart goal, SMART. So S means for specific. Inwe ife iji aka na ife aka m ga-eme. Ife afọ ị ga-eme ga-abụ ife ọ ga-abụ ị ga-emejọ onwe ya mara oke otu a ka ọ dị otu a kịta achọ m ka ọ dị otu a. Antụ ọ bụrụkwa ife ị ga-emenwu, ọ bụrụ ịpụta iweta ife dị vague, ịpụta sị achọrọ m iru n'elu. Okay, of course o nwere ndị na-arụ ya, but ị ga-eme ka ọ bụ smart goal ka oge ị chọrọ ịrụ ya igote gaanị ka ife ị ga-ebu ụzọ wee mee. So ịpụtasị achọrọ m iru n'elu, ibugo ụzọ gaa naanị. Okay, achọrọ m from ọnwa atọ ọnwa ka m gote anị n'Enugu, igote anị ọnwa dị otu atụ otu a ka m bido kpụọ blọk. You know, ime ya ọ dị measurable, adịkwa achievable with time limit. Nye ya time limit. Ọ rapụ ịbụ m ga-arụ n'elu, or maybe in 27 years ị ga-arụ n'elu. No, achọrọ m from this month to next month ka m ngote block 10 blocks, iwe bido gbawa mbọ ya. So set ife na smart goal. Ọ bụkwa na ị gagide ife daa, kwụsị, chee echiche, mekwa ife a na-akpọ restrategizing. Ama m ka esi asụ ya n'Igbo. Ya ibidokwa n'isi tụgharịa ife niile i mere, ịmago wepụ ofu weta ịbụọ minus and plus ka ife wee nwee ike na-aga. Aka ịrapụ ịbụ anyị bido ife ọbịa mee ụkwụ akpọ anyị sị hey Chineke nke m agwụkwana, hey I'm finished. No, you're not finished, you are only starting. Gaa jụọ ndị niile abụ ndị nwegasịrị ego, fa ga-agwa gị many times fa dara before they were able to make it. So ife ụkwụkpọ gị n'ịchụ nta ego na ime ife ọbụla ị na-eme in life, ọ bụgodị exam ka a na-aga, ife onye mesịrị exam ọ daa okunye, okay, what did I do wrong? O nwere ka ọ bụ na ọ metara ife niile but no row, or she wasn't able to give the lecturer ife ọ chọrọ. It was okay, next one kama mkpụdị iru naanị wee na-asụpụ ife ọbụla nchọrọ ya na-asụpụ. Ọ ya bụ iri strategy, ibidokwa wepụ ofu tinye ịbụọ minus ịtọ, mee ya otu ọ ga-esi wee dee nyelụ gị aka wee gaa. Mana ife kasị mkpa ị ga-agba mbọ na ife nchọ, ife aka m na-achọ, iwe jide ife afọ aka wee na-work towards it. So ụmụ nwanne m ka m rapụ otu a na tata ka ụmụ nwanne m ndị ọzọ wee nwee ike wee kwuo nke fa. Mana ife nchọ ka m gwa gị bụ ndị Igbo si na ọ bụrụ ugboro one mmadụ dara na-ekwu ife ọ bụ, kama no the ability to stand up again gasị gị nne ịbụ nwaanyị ọ ịbụ nwoke isiri ike jisi ike. Ngwa daalụ, Chineke gọzie unu. Chai Chichi kpuchala ya n'otu chi na-eme ya fam. Daalụ rienne. Unu anụla n'ihe o kwuru na ọ bụghị na ịdara daa na ọgwụgwọ na ịda daa 10 times. Ọ bụrụ ịdakwa nọrọ ebe ahụ, ị ga-anọ ebe ahụ, pụta ịda gị kwulie. Mgbe ị kwuliri amara na iwu nwoke, iwu dimkpa nwoke, iwu dimkpa nwaanyị,
n'ọkwa na ịda ọnwụ na onwere ihe esi mee ya ọbụrụ na otu isi ịtụ anya ị ga-eji mee ahụ emete ya like that na egbukwala onwe gị maka na ị dara n'ihe ị ga-eme ewu na ịchọ ihe butere n'ọdịda ahụ ịchọ ihe butere ọdịda ahụ gị bidokwa from there mee ya ụzọ ọzọ ya ọwụ ime ya gị nwere ike nweta ihe na-achọ ọ ya wụ ihe niile o kwuru. Daalụ rienne sista Chichi, ikwuru ọfụma. Ka m ga-eji ohere akpabata sista Ifeọma ka ọ bịa gwa anyị otu anyị nwere ike iji hapụ ilekwasị anya n'ọdịda ma ihe ọzọ anyị ga-emewo ile anya n'ọdịnihu, hapụ ịnọ maka na anyị dara ada maka na emetaghị ihe anyị na-achọ ya nọrọ ozi ebe ahụ na-echezi na egbuola ya nwụọla. Sista Ifeọma, biko bịa kọwatụrụ anyị otu anyị ga-esi nwere ike na-elepụ anya n'ihu hapụ ịnọ n'ọdịda. Okay. Ndị be anyị ndewo, apụtakwa m ọzọ. Daalụ Sista Doris na ohere inye m iji kọwaa ka anyị ga-esi wee hapụ ọdịda anyị dara lekwasị anya n'ọganihu. Ndị be anyị, n'ahịa igwe a na-azụ enweela m ọtụtụ ndị mmadụ ọ na-abụ ha jụọ m si kedu ihe unu na-eme n'ahịa igwe na nkọwatụtara ha ihe anyị na-eme, ha si o mba achọghịzi m ime emena m ahịa nne ọgahụ m daa achọghịzikwa m ime ihe ahụ gabababababa. M sị okay, calm down, ji nwayọọ. Ọ ya mekwa na anyị ji si taa ka anyị kwuo okwu gbasara ndị na-eji ahụ ọdịda ha jiri ya jụ ime ihe ndị ha kwesịrị ime, ilekwa ụzọ ọzọ anya bikos na ha adaana n'ofu abụọ maọbụ atọ. Ya bụ ofu n'ime ihe ndị mfile bụ ihe nwere ike inye gị aka ka iwepụ anya n'ọdịda ị dara, lekwasị anya na ihe dị n'ihu, bụ ihe a na-akpọ mindset. Ichenji mindset gị, gbanwee ka isi eche echiche, hapụ ihe gara aga ka ọ gaa. Na ndị Igbo na-asị hapụ ihe niile tara n'abalị ka ọ wụrụ anwụnta. Ihe niile gara aga agara. Ị na-ele anya n'ihe gara aga, you cannot look towards the future. Ị gaghị enwe ike gbado anya na ihe dị n'ihu ka ị wee maa ka ị ga-esi wee gaa n'ihu. So ọ dị mkpa na echiche gị ga-abụ maka ihe dị mma. Hapụ ịdị na-eche maka ihe ọjọọ. Ihe niile gara aga wụ ihe mere iji daa wụ ihe na-ewute gị. Chefuo maka ha, echezina maka ha. Chebe maka ihe dị n'ihu, ihe ọma niile ị chọrọ na ndụ gị wụ ihe ka isi chọọ ibi ndụ gị. Ọ ya bụ ihe ị ga na-eche. Achọrọ m ịbụ milonia. Gị na-eche echekwa na atụrụ ya na m ịbụ milonia na mgbe gara aga ma daa, emena m ugboro 5 daa. Tụkwasị echiche gị na the fact na ị chọrọ iwu milonia. O nwee ihe a na-ekwu mgbe m na-eto, a na-asị onwe advert chetezi m, ọ dịka Andrew chetezi m aha nwoke mee advert ahụ, a na-asị if you want to be a millionaire, think like a millionaire. Ad ahụ bụ na Nigeria ka o air, chetezi m mgbe emere that ad. Mana okwu dị n'ime ya bụ ad. Ọ bụrụ na ị chọọ ịbụ millionaire, ị na-eche echiche ịpọpa, you can't move forward. Ịma mbụ millionaire, echiche gị niile ga-awụ ihe ahụ ị chọrọ ịwụ, not ihe ị gara na-aga, maybe ihe ị chọrọ ịwụ in the past na-awụ nhọ gị na-eche otu isi ha wee wụ ihe ahụ, ya na-ewute gị. Hapụ ihe niile gara aga ka ọ wụ ihe gara aga. Hụ ọdịda ahụ ị dara ka ihe ga-akwado gị ka ị wee gaa from point 1 to point B, ka ị wee increase a little bit, ka ị wee too. Ọdịda most of us aghọtaghị ihe ọ bụ.
most of us na-eme ka Chichi nwanne m nwaanyị si wee kwuo na ịda ịnọdụ ebe ahụ na-ebe o ọ ga-ahụ n'ihu emeta eme ya adaala m nke nwa ị na-ebe akwa ahụ onweghị otu ị ga-esi gaa n'ihu mana ọ bụrụ na ịhụ ọdịda ahụ as ụzọ ihe ga-eji kwalite gị wee na-aga n'ihu then ọ ga-enyere gị aka and otu ọ ga-esi kwalite gị ihe ahụ bụ ịda ihe ahụ ka Chichi si kwu gị nọdụ ala reappraise yourself. Kedu ihe m mere dị wrong? Kedu ebe m mejọrọ ya? Gịnị mere m ji ihe a ji ọ gaghị n'ihu? Gị chọpụta ihe mere ya, gị mụta ihe from it. Oke, ihe a wụ ihe mere m ji agaghị n'ihu. Maybe mmegharịa ya otu a ọ ga-adị mma. So ịmụta na ihe ahụ ị mụtara atụfuna ya, were ya tinyekwa na ihe ị na-eme, move forward. Ihe otu ọzọ ị ga-esi wee handle kwa ọdịda ya enyere ya aka ịga n'ihu wụ ihe a na-akpọ mindfulness. And ihe a na-akpọ mindfulness ahụ bụ na-eche sọsọ taa ihe na-eme kịta, not ihe mere eme mgbe ochie. Na-eche maka ihe na-eme now. Kedu ebe ị nọ kịta? Kedu ihe ị na-eme? Kedu what is going on? The present. Be in the present. Don't think about the past. Everything about you should be in the present. Dwell on what you can do. Kedu ihe ị nwere ike ime kịta? Ọ bụghị ihe ị mere na walk hụ. Ihe m nwere ike ime now bụ ihe nwere ike ịdị na-akwago m na-aga n'ihu. Tinye obi gị niile na taa kịta. Itinye obi gị niile na taa, tinye ya na kịta, ihe na-eme now. Onweghị otu ị ga-esi na-echeta nke gara aga. Ị na-ekwu okwu gị, na-ekwu okwu ga-enyere gị aka, na-eto onwe gị, na-ekwu ihe ndị nwere ike ime. O abụ m nwa Chineke keziri ekezi. Chineke kere m ka m baa ụba. Chineke nyere m isi ọgụgụ dị mma nke m ga-eji wee mee ka ihe m na-eme na-aga n'ihu. Emekata na gị isi ihe niile m awụghọ m onye na-aga n'ihu. Ihe niile gbasara m enweghị nke na-aga n'ihu. Chineke kere m ka m na-ada na m already, so there's no point ka m nọdụkwa m ebe m nọ. Mba. No negative thoughts, no negative talking. Everything ị ga na-ekwu about you ga-abụ positive. Be in the present, be positive. Na-ekwu okwu ọma gbasara gị na onweghị onye Chineke kere si ya na ọ gaghị aga n'ihu. O kere anyị nye anyị ihe niile anyị niidere n'ụwa iji na ndụ anyị iji gaa n'ihu bụrụ ọgaranya anyị chọrọ ịbụ. Ọ dịzị gị n'aka iji ihe ahụ Chineke nyere gị were kwalite onwe gị wee na-aga n'ihu. Ya bụ ụzọ ihe na-abụ m kwuru na mindset, echiche gị na ịdị n'ọnọdụ ugbu a, not n'ọnọdụ ụnyaahụ, bụ ụzọ ihe na-abụ nche ga-enyere gị aka ka ị chefuo maka ọdịda ịda gaa n'ihu. A sị na emeela m ya mbụ, ọ gaghị. You're still living in the past. Cheta, present is what matters. Kịta bụ ihe dị mkpa. Kedu ihe ị ga-eme kịta ka ị wee gaa n'ihu, chefuo maka ọdịda gị? Doris nwanne m, ọ gwụkwa ka ọha m n'ọnụ ka nye ndị ọzọ ohere ka ha wee kwukwa nke ha. Daalụ nne Sista Ifeoma, daalụ, imere ọfụma. Unu anụla n'ihe o kwuru na ọ bụrụ na o nwere otu isi mebu obi fo ya, ọ bụrụ na ị dara ada, ọ sị gị na ịtụgharịa otu ị ga na-eche echiche ka echiche gị wụrụ ihe ị ga na-eche ihe wụ ihe ọma. Ọ bụrụ na ị sị na ị ga-eru na bifo ihe ọnwa abụọ ga-abịa ma ọnwa atọ ga-abịa, na ị ga-agbarụcha marathon gị, n'obi gị niile ga-awụ n'iche ihe ga na-eche wụ na ị ga-agbaru ebe ahụ, na ọwụ na ị ga-aga azụ. Nke ọzọkwa na ịnọrọ na ihe na-agba ugbu a ọwụ ihe gbaburu aba bifo. Ọ ihe o kwuru. Daalụ nne Sista Ifeoma. M ga-eji ohere akpọbata nwanne anyị nwaanyị wụ Sista Salome ka ọ kọwatara anyị otu anyị ga-eji chefuo ọdịda gara aga ma nabata ọganihu. Sista Salome.
Sisters Doreen si daalụkwa. Ana m ekele ụnụ Igbo ndị ọma na-ege ntị. Ụmụnne m nwaanyị ekwuola ihe niile ị ga-eme ma ọ bụrụ na ị daa. Ha ekwu otu ị ga-esi bilie. Ha ekwu otu ị ga-esi tụgharịa uche gị ị na-eme ka ị gaa nke ọma. Mana mụnwa onweghị ihe m ga-ewepụ na nke ahụ, onweghị ihe m ga-etinye. Mana mụnwa chọrọ ịgwa gị obele ife ị ga-eme ka o nwere ike tinyere gị aka ichefu ọdịda gị wee gaa n'iru. Ka ihe niile ụmụnne m gwara gị ka o nwere ike tinyere gị aka, ị nwere ike bilie. Ihe a ọrụ na ime ya, ihe a ebe a ka ị ga-ebido. Mbili ahụ ị chọrọ ikwulite, ebe a ka ị ga-ebido. Imechazi ihe ndị a niile tupu nkwuli ekwe gị kwulite mee ihe ndị niile ụmụnne m kwuru. Kedu ihe bụ ihe m chọrọ ikwu? Ọdịda ahụ ị dara, mee ya accept. Just ekwekwala onwe ndị na-eme na ife mee ha gbawa ha obi, ha ga-eti mkpu, ha ga-ebe akwa, mana ime onwe fa na mkpụrụ obi ha na-agbawa, afọ alịlị na-etiva, mana ha ga-ekwu okwu n'ọnụ, ha agaghị eme dịka onwe ife merenụ, mana inside ha na-anwụ. Mba, ife mee gị gbawa gị obi, wepụta emotion ka ndị mmadụ fụ ya. O wutere gị, ọbara ganya mmiri akwa, bee akwa ahụ, tie mkpu ahụ, tipụ ya. Mgbe ị na-eti mkpu ahụ ka ị na-erilizi, ka ị na-agbasa onwe gị inside, ka ị na-ewepụta mmụọ gị, mee ka mmụọ gị nwere ike jide ọdịda ahụ, mara yes, efe awụ ọdịda gị. Mee ya n'ebowe, ime ya ahụ gị asị oke, adago m, amatago m na m adago. Maka mmadụ ịda adawụghị ihe ọjọọ na ndụ. M ga-eji ihe ọzọ dị omimi were maa atụ. Ọ bụrụ na mmadụ anwụnahụ gị, ọ ihe maa atụ, nke awụghị biznes, ọ na-etiwe obi. Ụdịrị ife ahụ mee gị, ọ wụghị n'ọsọsọ mgbe mmadụ nwụrụ, o nwere ife ụwa mee gị ya etiwa gị obi. Ọ ya bụrụ na ọrụ biznes nọ n'ime ya, gị mee ife niile ị mere, obi etiwa gị. Kama ị ga-asị ka m were ya dosara onwe m, bịa dinarazi ebe a, ndị ka ụmụnne m na-arịọ gị sị gị edinala, kwulie. Ọrụ na-akwa bụ akwa, ọrụ nọ iti mkpu tie mkpu. Mgbe ị na-eti mkpu ahụ, mgbe ị na-ebe akwa ahụ, ka ị na-ewepụ uche gị ka ihe ahụ ihe a na-erilizi gị na-arụ. Mgbe ibechazi akwa ahụ, nke mbụ gị bịa jụọ onwe gị, ka ife m ga-eme ka m wee tụgharịa uche, ka m wee megharị ihe ndị a niile m mere na-adị gị mma. Nna ọrụkwa mụ ahụ Salome ebe m na-ebu ụzọ bịa banye akpụ, chịta ofe ogiri. Ọ bụrụ na jollof rice, ọrụ na fried rice, meshie ya, rie ya nnọọ, tama ya ọfụma. Ntacha ya masị, yes I did it, ọkwa mụwa, ọkwa ego na-akparị m. Mebido ebe ahụ o bidoro na-akparị m, na-eri the money. Ị hụrụ ya? Nricha ya nnọọ, ma bịazi bịa jụọ onwe m ka ihe ọzọ m ga-eme. M ga-eshi oyi onwe m compassion, mewedata onwe m ala, ma bịazi bịa werezi echiche m tinyezie ya, bịazi bịa wepụtawazie amaghị eme m ahụ ofu ofu, abụọ abụọ. Maka m nọrọkwa ebe ahụ na-eti mkpu, adakwa m, onweghị ihe m ga-eme, adakwa m, ọrịa gapụ m, isi ga na-agbawa m, enjoyment nwekwadị nke m mere. Ị hụrụ ya? So ya eme jugo n'ụzọ dosa onwe gị ala, bee akwa, bechaa akwa, chọta ofu ihe ma nke abụọ ị na-alaiki. Ọrụ na nwoke ya wụrụ na ịchọrọ gaga chọọ n'obi ya jụrụ oyi, kpọpee ya, were dilute godi ndata ọdịda. In fact, nye ya mkparị, nye ya nkarị. Mgbe nyechazie ya nkarị, gị bịazie were akwụkwọ gị, were biro gị, detuwazie ebe a, wee ife a nke a mere ụta, m ga-emegharị ya. Bịazi ihe ụmụnne m niile kwuru, mgbe anyị na-ekwu ya, ga na ịnọ na-esipụ dabi ya, na-esipụ, na-eku rice ahụ, irigide erigide erichie ya, gasị yes I did this. Next time agazi mee ihe dotu ihe dota, ụbọchị ọzọ gbanye, amarala m otu m ga-esi mee ya ka m hapụ ịda. Mkpu a m tiri, akwa obi ya gbawara m, lekwa otu m ga-esi mee ihe a ka m hapụ ịgbawakwa m obi ọzọ.
ọdịda na-awụ otu ugbo nọkwa na-awụ ugboro abụọ ọkwanụ nọ mgbe ọbụla ị dara gị ga-buru rice na biya just mgbe ọbụla ị dara chọta ofu ihe ọrụ na muzik gị nwa na-eme nke mgbanyere m ebe a mgbe nke m na-asị Chineke imeela maka na Baịbụl sị na ọdịda na ọganiru ka a na-eji etinye aka ibuli mmadụ elu. Masị Chineke imeela metinye muzik ma na-agba egwu mgbagide masị Chukwu gị nwa mere nke a otuto dịrị gị ama m na ị ga-emekwa ọzọ. Ị hụrụ ya? So ya mụta akwechiri ha m n'olu ka m nye ụmụnne m ka ha kwutu ịnụ. Ekele dịrị unu ndị ọma. Sista Salome daalụ nne daalụ ịbara ya ụkwụ n'eze ịbara ya agba maka na ohere adịzi. M ga-eji ohere akpọghata nwanne anyị nwaanyị wụ Sista Nwaka ka ọ kọwatara anyị otu anyị ga-esi chefuo ọdịda nke gara aga ma nabata ọganiru. Sista Nwaka. Daalụkwa Sista Doris n'ihi ohere ọma nke ị nyere m. Imeela. Ndị be anyị unu anụnanụ ihe ụmụnne m kwuru, ha ekwutechala ya. Ọdịda bụ ihe dịrị mmadụ ọbụla, ihe ọbụla ị na-eme. Onye na-anaghị ada adawa onye na-enwe ihe ọ na-eme. So dịka ị nwere ihe ị na-eme, ị ga-enwerịrị otu ihe ntinye ụkwụ maọbụ nke ọzọ. So dịka ụbọchị taa ihe anyị na-akọwa ahụ elu otu ị ga-esi leghara ọdịda niile ahụ anya wee lekwasị anya na ọdịnihu, n'ihi na ọdịnihu kachasị ihe ndị a niile. Ụmụnne m ekwuola ọtụtụ ihe ị ga-eme, ma ihe m na-etinye n'okwu ha bụ na nke mbụ ị ga-eme ihe a na-akpọ iji positivity surround yourself, nke ndị bekee kpọrọ surround yourself with positivity. That is, iwere ezi uche gị gba onwe gị ogige. Mgbe ọbụla ị ga na-agwa onwe gị okwu dị mma, na-eme ka na-agọzi onwe gị, na-akwupụta dịka ụmụnne m kwurula. So ihe ndị a niile ga-enyere gị aka gị nwee ike chefuo nke gara aga ma lekwasị nke nọ n'ihu anya. Ị ga-ejikwa ihe a na-akpọkwa supportive network. Ya hụ gịnị? Ihe dịka ndị mmadụ, ị ga-eji ndị mmadụ ndị maara ihe nke ọma were gbaa onwe gị ogige. Mgbe ị na-agba onwe gị ogige, ndị mmadụ a ndị nke a ijiri gbaa onwe gị ogige ga-enyere gị aka na-akwagide gị, na-agba gị ume mgbe ọbụla emebi ịnọ na mkpa, na-agwakwa gị okwu dị mma. N'ihi na enwere ndị ị ga-eme gị na ha nọkọ, ihe a ga na-agwa gị wụ okwu na-ebute ọdịda maọbụ okwu na-ala obi mmiri. So ndị ka ahụ ọ bụ ihe ndị ihe ị ga-eji gbuo onwe gị ogige wụ ndị ahụ ndị ga-enyere gị aka na-agba gị ume mgbe ọbụla. So n'ihi na mgbe a na-agba gị ume, ọ ga-eme ka ị nwee obi ike, nwee obi mma, that is nwee ike si yes na ị ka ga-eme ya na ị ga-emetekwa ya mgbe ọzọ. So ihe ndị a iwere ndị maara ihe na ndị nwere ezi uche gị gba onwe gị ogige, ọ ga-enyere gị aka gị nwee ike leghara ihe ndị ahụ ọdịda ndị dara were lekwasị ọdịnihu anya. N'ihi na ọ bụrụ na nke ọzọkwa bụ ị ga na-aga na a na-akpọ environment, positive environment, ebe a na-eme ị ga-eji ebe a na-eme ihe dị mma. Ị ga-eji ihe ndị a gbuo onwe gị ogige, like ya na maybe ị nwere ọdịda gị gaa ebe a na-eme ihe na-atọ obi gị ụtọ. Ihe ị ga-eme ị na-elere ya, gị nwee ike chefuo ọdịda ndị ahụ ị dara, because ya na ị na-ele ihe dị mma ga-enye gị obi ụtọ, ọ ga-eme gị chefuo ihe gara aga, marazie na ị ga-enweta ihe dị mma n'ihu. So ị ga-eji environment dị mma ka a kpọrọ positive environment wee gbuo onwe gị ogige, nwee ike na-elegide ọdịnihu gị anya, n'ihi na ọdịnihu kacha ihe ndị ọzọ. Ilegide ọdịda anya, ị ga-ahụ na ọdịnihu ị gaghị enweta ya. So ihe ọzọkwa ị nwere ike ime ka ị nwee ike lekwasị ọdịnihu gị anya bụ enwee mgbe ọbụla ị nwere mmeri, gị mee mmemme ya ka a kpọrọ small win. Mgbe ọbụla ị nwere ihe mmeri ọbụla,
gị na-eme mmemme ya, ọ na-enyere gị aka. Mgbe ị na-eme mmemme dị otu a, ọ na-enye gị obi ụtọ. Ị nwere ike mebi enwere nnọọ obere ihe ị nwetara mbụ, gị ihe ị ga-eme nna gị were nnọọ ga-azụrụ onwe gị mineral ma ọ zụrụ ihe ọbụla ịma ịlaikiri na-atọ gị ụtọ, gị ga nnọọ zụrụ ya were ṅụbara onwe gị, were mee gịnị, kelee Chineke na nke o mere, n'ihi na ikele Chukwu na nke o mere ya mekwa ọzọ. So eleda na ihe ọbụla ị nwetara anya ma nke dị ntakịrị gị na-eche mgbe ị nwetara nke ndị buru ibu. Mba, ihe ọbụla otu ọbụla ọ sọrọ iji nweta ihe gị isi otu a mee gịnị, gị mee mmemme ya, kelee Chineke, nwee obi ụtọ na nke o mere gị, so that ọdịnihu gị, ị ga-ahụ na ị ga-elekwasị ọdịnihu anya. Ị gaghị na-echetezi mebi enwere mgbe ị dara mbụ, because ebe ahụ ị nọ ị na-enweta obi ụtọ ga-enyere gị aka gị nwee ike lekwasị ọdịnihu gị anya. So ọtụtụ ihe dị, ụmụnne m ekwutechala ihe ndị a niile. So mgbe ị na-eme ihe ndị a, mgbe ị na-asọrị ndị onwe gị with positive people ma environment, then jikwa ihe ọbụla, mmeri ọbụla ị nwere, gị nwee obi ụtọ n'ime ya, mekwe mmemme ya, ọ ga-enyere gị aka gị nwee ike na-aga n'ihu, nwee ike lekwasị ọganihu gị anya. N'ihi na ndị be anyị sị nke dị n'ihu ka ya na ilekwasị nke gara aga anya, ọ ga-eme na nke ị gaghị enwetezi nke nọ n'ihu. So taa ka ọ hakwa m n'ọnụ n'ụbọchị taa. Ka anyị ndewo, imeela ihe nne, daalụ rie nne sista Nwaka, ịgbara okwu n'eze, ịgbara imere ọfụma, daalụ. Unu ahụla ihe ụmụnne m ha kwuru. Iwu onye na-ekiri anyị ugbu a, ya bụrụ ime ego ịzụgo azụmahịa igwe dị iche iche, ịma na azụmahịa dị na ịntanetị ohika, ọ bụrụ na ime ego mee ofu ma abụọ ma atọ, ya omezie gị lekwasị anya na nke ahụ ị na-emeburu eme, ị chọghị inyezi ohere maka nke ọzọ dị n'ihu. Ịnụla ihe anyị kwuru, ka itinye uche gị n'ihe ndị a niile ụmụnne m kwuru. Ofu ihe m nwa chọrọ itinye ebe a bụ, hapụzie ihe nke gara aga, gị nwere ike bido ime ọzọ, nke ndị bekee na-asị take action. Hapụ nke mere eme, bido nke ọzọ, maka na ọ bụrụ na ibido nke ọzọ, ọ ga-emepere gị ụzọ n'ihe ndị ọzọ dị n'ihu. Pụta ọ bụrụ na ị ka nọrọ n'imere nke a, imego azụmahịa, ịzụgo azụmahịa nke a, gị zụa nke ọzọ, na-aga gị aga, gị lekwasị anya ebe ahụ, ọ ga-egbochiri gị ihe ọma ọzọ wee bido ihe eze ga-achụ ome gị imeta ya ọfụma, mekwana eze gị nwere eze awa gị ọchị, ka ya na ihe a na-ekwu ya, eze awa gị ọchị ya. So ihe ọzọ ị ga-eme ewu ka ibido mewa bido ọzọ, bidokwa n'isi ọzọ, take action, bidokwa n'isi ọzọ. Anọkwala gị si na imego nka, ị nọkwara gị na-ekiri anya ugbu a, gị si na gị na-eche n'obi gị na ọkwa na ọhụrụ na-echọ ibidokwa na azụmahịa ndị a na-ekwu okwu ya, otu ị ga-esi bido ya, webe ọbụla nọ na-ekiri anyị, ma ozi ebe ahụ, maka na ime ozi ebe ahụ anyị ga-asa gị ya, anyị ga-akụziri gị otu ị ga-esi mee ya. Ọkwa na ime ya otu ahụ, maka na azụmahịa uru dị ya buru ibu. Ibido ya, a ga-enye gị ha na kọmentị, onye ga na-akụziri gị, ị ga-enweta ebe ị ga-aga mụtachi ihe niile ị kwesịrị ịmụta na azụmahịa nke a na-akpọ training site. Ihe awụkwa training site a, ihe awụ ihe ọmụmụ ị ga na-amụ mgbe ị na-ekiri ya, a na-akụziri gị ihe ọbụla ị kwesịrị ike mata na ya. Ihe awụ ihe ọnwụ imecha, ọ ga-akwụsịkwa n'ebe nọ, imechakwa gị bufere ụmụ gị, ha mechaa ha ebufere nke ọzọ, ọ ga-agagide taa ruo your generation asatọ ka ọ ga-eru. Maka na ahịa, nwanne m nwoke, nwanne m nwaanyị, ibido imechi ga-ekele anyị, ị ga-asị na anyị mere ọfụma. Bido ugbu a, asịkwala ka iche maka na imebugo bifo ọ gara gị. Bido ugbu a, oge adịzire ka ọ dịrị unu na mma. Unu ga-ahụkwa anyị n'ụbọchị ọzọ, Satọde ọzọ na-abịanụ, anyị ga-anọkọtakwa ọzọ bịa kọwa. Anyị jikwa ohere a na-ekele ndị niile nọ na-ekiri anyị. Unu emeela, daalụ na orie nne. Unu egbukwala oge ka m kwuru, chọọsọ ebe ahụ nọ na-ekiri, tinye aka ebe ahụ, gị si anyị n'uche gị dị ya, hapụzie ya, anyị ga-ewerezi ya from ebe anyị kwụsịrị. Daalụ.
Bye bye. Emesianụ. Everyone. Weekend. Mm. Onye God ọbụla bless you. nwe aṅụrị na weekend a. Yes, Yeah. so.